Urugono. A na-ebulukwa mmadụ n'ọkụmma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye nwere ije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye nwere ije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tampon. Ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị ụka eriga anyị front and back. Ndị oche eri anyị front and back. Fada sikala aka ụbọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feta mma. Uru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okpuru ụka agaba. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mbe. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ taata bụ izizi ha na-afụ m na soshal midia. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Afa m ji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazịa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taata n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ how to negative energy cleansing. Negative energy cleansing. Nyawa bụ isiokwu anyị. Yes. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa, aja anyị na-achụ n'igwe. Maka na igwe bụ ike ka na-aga n'iru nke ọnwa Septemba. Ndị na-esonye na nya bụ aja amarịgo ka esi eme ya. Aja mbụ n'elu, aja ịpụta ihe. Aja esigoro na ya bụ n'imirikite ndị mmadụ elu. Mana ya dara eshow testimony na social media maka ọ dịrọ necessary. Ndị na-esonye na ya amarịgo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, if forward ya 3 prayer request, then you make donation token to the account number. All of you place your prayer request on the altar. Na-achụ aja, na-aga ọfọ, na-ekwupi okwu n'isi. Ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ under the sun. Distance is not a barrier. N'ọlụ mmụọ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba, maọbụ ihe ọbụla anyị na-eme na temple. Ka bụ ihe ị kwesịrị ịgba. Then nke ọzọzi anyị ji wee kwu maka anyị na-ekwu maka ya bụ ịmarachazie nke a, ịmara ihe a m kwuru na ihe ọzọ ị ga-eji wee sonyere anyị bụ
na ọ bụrụ na ị nwere onyinye ime ife ejije na Nollywood, any department ọsọ ya bụrụ, anyị na-enwe audition. Anyị ga-enwe audition on September 26th na Oraifite. Iruwana na Jesus bus stop, ilugo the venue. Yes. Yes, we hotel just behind Jesus bus stop. And about Sobako Hotel. Ebe a ka anyị ga na wee menye bụ audition. Yes. Our mission is to help people live better life. Anyị chọrọ ka anyị nye ndị mmadụ ndị nwere onyinye ime ihe ejije Nollywood ka ha bịa n'ụbọchị ahụ bịa sonye. Maka na anyị chọrọ ka anyị project ndị mmadụ using our social media platforms. So ọ bụrụ na ị nwere onyinye ị ga-anọrịrị ya 12 noon. Then ka anyị gabazie n'iru. Ihe ọzọ anyị dị maka ịbịa bụ ọ bụrụ na ị na-enene ihe onyonyo a site n'Eziokwu TV, mana ị chọrọ ịnenekwu ya ọzọ ma ọ bụ ka ishigharịa ndị mmadụ, jee na Ugochi Tubelu Movie Productions. Jee na Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu Oraifite ka ị nwee ike igekwa nkụzi ị na-ege ọzọ. Ọ bụrụ na ị na-awọchi anyị from Eziokwu TV, o nwere Nollywood movie ọbụla ịfụrụ ịlaikiri, ị chọrọ ishi ala ndị mmadụ ma ọ ka ị nenekwu ya ọzọ, ọ bụrụ na English movie, jee na Ugochi Tubelu Movie Productions. Ọ bụrụkwanụ nọ fim Igbo ka ịwọchị n'Eziokwu TV, ị chọrọ ịwọchị ọzọ, jee na Eziokwu TV Nollywood Movies wọchị ya. Ọ bụzie na mmemme dị iche iche ndị ọzọ anyị na-eme n'Eziokwu TV, ijee n'Eziokwu TV na our YouTube channel ịwọchịpịa. Yes. Nke ọzọzi mana ọkwa nke a katara ezigbo aka, December 1 na-abụ mmemme mgbe eji echeta the Friends of the Temple, ndị kụrụ mbamba atọ our altar, ya na ndị nọ na nchekwa mmụọ na-eweta ihe ọma na-agba otu Igbanijele. Ka December 1 ka anyị ji eme ya bụ annual feast. December 1 na-abụkwazi our love feast na temple. Ọgụ ụbọchị ahụ abụ my birthday. Yes, December 1. Ọ bụrụ ndakwacha ndị ọcha sị na mbụ Sagittarius. Then ka anyị gaba n'iru na nkụzi anyị bịa. Anyị gara ya wetakwa ya ọkwa maka na ọ katara aka. Then ka anyị gaba n'iru na nkụzi anyị bịa. Nkụzi anyị bịa bụ o nwere ihe a na-akpọ negative energy. Yes, there's negative energy na Igbo spirituality. A na-akpọ ya ocho ma ọ bụ ọrụ. Yes, and o nwere ihe na-eweta ya bụ yes, ya ka anyị chọrọ ka anyị kọwalụ taa. Ocho bụ the negative vibrations, so ihe ọjọọ mmadụ mere ma ọ bụ alụ mmadụ mere. Alụ ọbụla imelụ nwere ụchụ sienu, enwere mpịawa azụ sienu. Yes, alụ ọbụla imelụ, have it in back of your mind. Alụ ọbụla imelụ nwere ụchụ sienu, and once there is ụchụ, a ga-enwerịrị mpịawa azụ so ya in order to remedy it. Ka ofu nke bụ o nwere ihe a na-akpọ ọrụ. Ọrụ akwụ bụ negative energy dị transferable. Agwacha ndị ụka enwere ike si n'obere njọ. Yes, ọrụ akwụ bụ dozo ntụpọ dị iche iche ị nwere ga-ebutekwara gị negative vibrations around you, maka na ihe adị akụ ebe ọ na-adị. Ọ bụrụ na ụchụ ma ọ bụ ọrụ akwụjụ n'ụzọ gị, ọ ga-atratịrị gị other negative vibes. Ụchụ na ọrụ akwụjụ n'ụzọ gị, ọja na-atratara gị ndị amoosu pasta, ja ga-atratara gị ndị akara ogheri, because negative energy is as a result of your negative lifestyle. So if you don't like negative energy vibrations around you,
ịma na ị ga-agba mbọ wepụ aka n'ihe ọbụla bụ negative thought, negative vibration. Yes, if you don't like negative energy, ihe ọjọọ ị na-eme around you, you must keep your heart and your thoughts clean. Ndị Igbo na-atụ ilu si na ọkpara nkụ ahụ siri ngwere bịara ya ọrụ. Anyị na-ekwukwasị ka onye yi akwa na-agbara onye akwa ọcha, ka onye bụ mmadụ na-agbara onye yi akwa ọcha, ka onye yi onye akwa ọcha na-agbara onye bụ mmadụ. Agwụkwara nke na Galatians 6:7 sị, God can never be mocked. Whatever you sow is what you reap. Meaning that those negative vibes cannot come to you if you did not attract them to yourself. So if you don't like those powers, those negative vibrations, you try your possible best to live an upright life. How will you live an upright life? Intentionally. Intentionally, never you plan to hurt anybody. Imegide mmadụ n'ụdị ọbụla. Leave all vengeance to God. Mgbe ọbụla onye ọbụla na-abọ ọbọ na-eketa mpịawa azụsụ onye na-abọ ọbọ, Chukwu okesi, leave every vengeance for me. Enwere natural laws that governs the universe, that is in charge of weaving negative vibes and positive vibes. So in a member, those your guardian angel and the sorry, they weave, they take note of all your misdeeds. Your journey in email. Then they take one note of your man demon. A man war na Julius Berger, General Warlock na John Hawks. All you on your color, bro, your cook on your. So, both for them, in a rip. Now, a coacham project, it's a life no balance. Life no balance. Why, it can't do a Maggie? Man, don't go up, who or call your project. Sorry. Oban Quaho, sitting going to be all. It's going to be all. Maybe I'm making it. Baby, I say hello. Never autono. Giri ya na pa karogiri. Who negative vibes. E attracted by the window job. More in a window against natural laws. Say to mother question in a window. Mother, no make a no him, mother. In a window to a ega attracta akarogiri. Makana or the god the goal. Yes. Ndị akarogiri spirit munde nwere ife ha kụtara isi ya. Ndị mmesa. So mgbe ọbụla i nyere ha room, i nyere ha opportunity ka a bịa kwasa ndụ gị akwasa ha ya. Maka na onye kpọọ ọbịa kpọkọrọ agbata obi were gbaa ahịhịa. Mgbe ọbụla ị bịa presenti onwe gị n'ịbụ nkanka mmadụ, ụmụ mmụọ ndị na-afụ maka ndị nkanka mmadụ eme gị ndị nkanka mmadụ. Mgbe ọbụla iji aka gị mee onwe gị nkanka mmadụ, ụmụ mmụọ ndị na-eme na-enyere ndị mmadụ aka na-eme ndị mmadụ nkanka emeghị nkanka. So mgbe ọbụla ị bịa na-ebi life melu ka ị attract those negative energy to you, they will follow you. Etu a ka ọ dị ndị amoosu, kene ndị bụ ndị amoosu. Ndị amoosu wụ those negative energy. Ị attractara onwe gị site n'ụchụ. Maka na enwere ụchụ mmụọ gbara mmadụ for negligence. Enwere ụchụ mmadụ gbara onwe ya by lifestyle. Enwekwara ụchụ mmadụ gbara ibie. Mana I can tell you, ụchụ mmụọ gwara gị ebe oge wa metarịa. Maka na ọkpara nkụ ahụ siri mgbe bịara ya ọrụ. Example, mgbe iji aka gị ga-ete mebi ihe mmụọ. Because on in creation, we are not permitted to destroy what we cannot create. Mgbe iji aka gị ga-ekwasa okwu mmụọ, iji aka gị na-enweta atara onwe gị wrath of the gods. Iwu ụmụ mmụọ. Mmụọ nwere ike ịgbawa ụchụ for emeghị ihe ị kwesịrị ime. I were ọfọbe nna gị je tụfuo je suo ya ọkụ. Mmụọ nwere ike ịgbawa ụchụ. Yes.
enwere ụchụ ị ga-agba onwe gị site na ya lifestyle. Ihe nọ na ya bụ ndị iko dị iche iche, ị na-ebi ndụ ọjọọ, ị na-akọntaminate ya spiritual vibes. Ihe niile gbasara gị na mmụọ ị na-echu ya echu. Na mgbe ị bịa chụchazie ya environment, onwe anụ ụtọ ọbụla a na-akpọ projection, any negative projection ọbụla mmadụ mere, ma onye ahụ ji ọnụ ya kwuo, onye ahụ nwere ike kwuo na efe anyị mere ya na gị bụ Joseph, na ị ga-atachacha afọ n'ụwa maka ihe anyị mere ya. Ọ ike okwu ọnụ bụ onye anyị ụzụ. Onye ahụ nwere ike kwubi okwu mee hypnotization, cast a spell si na ọma natara gị mma na ị ga-ayọrịrị nri. Onye ahụ nwere ike na-ekwubi okwu dị iche iche. Ụfọdụ ya ị ga na-anụ ụfọdụ ya asị onye agba ọtọ wee ṅụọrụ gị iyi ma ọ kwubi okwu n'isi gị. Those are spells ọ na-cast. Mana whether that spell ọ na-cast upon you, whether ma ọ ga-adị effective, depend on you. Ọ bụrụ na your hands are soiled with blood, or your hands are soiled and your vibrations are soiled with negative vibrations, ndụ ọjọọ ị na-ebi are contaminate go your spiritual environment. You want to see protection. So onye ọbụla gbara ụta, onye ọbụla kwubiri ajọ okwu n'isi gị si na ịma abarata uru na ị ga-agba ose aka, onye niile ọ na-ekwu ya bịara gị. Ịma ihe kọsụrụ ya, because na ndụ ọjọọ agbago okirikiri, ịbụrụ ozi protection. Mana ọ bụrụ na igbu onye na-ebi ndụ dị mma, i deserve those things onye ama na-ekwu na ndụ gị. Those ihe ọma ahụ ị na-eme ga-abụrụ afọm a shield, ga-abụ a protection around you, maka na ihe niile si n'ebe ị nọ na-apụta abụsị ihe ọma. Vibration, positive vibrations agba okirikiri dịka vibrations, dịka radiations. So onye ọbụla trolu anything darkness to you, it will not come to pass. Maka gịnị? Na ụmụ mmụọ ndị na-eme ihe ọma gbara okirikiri. Ha tụwa na mgbanwa okwu ọjọọ ha kwube n'isi gị, o return ha onye a back to sender. You need on ikwu okwu. Yes, you need on ikwu okwu. Maka na gịnị mere na you deserve ya. In creation is only what you deserve will come to you. Mana ọ bụrụ na iwu bụ onye negative vibration, ihe ọjọọ gbara okirikiri, onye akwụbigha n'okwu ọjọọ n'ebe ị na-ome, ọ dịzie iwe ike na-ebule ebu na ọnkụ ga sịrị na ịma abarata uru maka ihe imere ya. And behold, ọnwụ egbuo ka atụrụ aka. Etu ahụ o si wee kwuo okwu n'ọjọọ, ihe ahụ o kwuru na-ebu nya ka ịbụ. Until now, somebody change. Mana there is hope. Ọ bụrụgoro na ibiri ndụ dị njọ mana ị chọrọ ichenji, okwu ọjọọ niile anwa na ihe ọjọọ anwa, nkwu ọjọọ ahụ iji aka kpatara onwe gị bụ ụgwọ iji eji na mmụọ, and ọgụ nwa ya clean the mess. Ọnọdụ ka enwere load bụ gị, and the load niile ahụ ebughị ugwu ihe deserve, maka ọ ga-eji aka onwe nwere onye mere ibi ya. Now ọ bụrụ na ibugodo that load anwa, bido tọnụọ biwe ezigbo ndụ, ihe ị ga-eme ezigbo ndụ ahụ ị na-ebi ga na-enye aka na-ebupụta na-anapụtata gị ibu ọjọọ ahụ iboro onwe gị site na ajọ omume. Ọ na-anapụnata gị ya. O nwere ike ite gị for some time, ọ ma adịghị ọsịsọ, maka na ime ihe ọjọọ dị isi, mana ịkwụ ụgwọ dị nso ihe ọjọọ na-afịa ahụ. So o nwere ike ihe ọjọọ ahụ imerụ under one day nwere ike for you to redeem it, ịta afụ for years. Maka na ịkwụ ụgwọ ihe ọjọọ na-afịa ahụ. So ihe ị ga-emezi iwu mgbe ị bịazi na-ebi ezigbo ndụ, ejiri nwayọ na-anapụnata gị ibu ọjọọ ahụ iburu onwe gị bụ negative vibes, tinye na-ekwụkwọ ụgwọ ihe ọjọọ niile ahụ. Ịkwụchazi ụgwọ ihe ọjọọ niile ahụ ya ibu ahụ iburu onwe gị, maka na mgbe ị na-eme ihe ọma a na-anapụnata gị ibu, were ihe ọma a na-anapụ ibu niile. Mgbe ị na-achụ àjà, were ihe ọma aja anyị na-achụ, ị na-eche ka ebinye gị ego ka igo moto, ị na-eche ka ebinye gị ego ka ị bụrụ Dangote. Asị mba, na ọ bụrụ ịbụ Dangote ka mkpa na ijigoro ụgwọ
ọnọdụ na ije gba mbibi na nke ndị pampe ije gba mbibi na nke ndị ope ịma ọ na bife enye gị ego ọzọ ị na-achọ ka enye gị ego ọzọ ma nke enyere gị enye kwubere nwanne ị na-akwụ ya ụgwọ ha ga na-ewere ego ha tinyere anyị kwụcha ụgwọ niile iji ịchọzie ka enye gị ngosi ọzọ bụ more money enye gị ịghọtara ya ọ ihe na-eme na mmụọ enwere ike ị na-achụ àjà na-agụ ọfọ na-eme nke a na-asị nwaanyị ọ na-adị ụka mirakụl ma ozugbo ozugbo nwanne onye eme na ịkacha ụgwọ ihe ọma ọnwụ na ị na-eme na aja ị na-achụ eji asa wụchụ na ọtọ n'ọnọ n'ụzọ gị a ga-asa ihe akwụgoro ụgwọ niile ahụ eji tinye kwụọ the last one before ịkọntinu kwa na-emezi ihe ọma ewee sị oke mba na onye edizavụgo ka ngozi ihe ọma ọ na-eme fresh ihe ọma ị na-eme bịaziere gị mana ihe ọma ndị ọzọ i mere eji ekwu ụgwọ ihe i mere yes eji ekwu ụgwọ iji so kedu ihe m na-achịkọwa na ya bụ ọ bụrụ na ị chọrọ ka ihe ọma na-emere gị bido na-eche echiche ka mmadụ bido biwe ezigbo ndụ yes ihe batara na ise gị ga-ada na-etinye aka n'imegide mmadụ maọbụ itinye aka n'ihe ọbụla bụ alụ bụ na alụ ọbụla imelụ we attract negative vibration ụchụ and ụchụ a ga-eje bute darkness wee cover ya brain vat cover ihe niile gbasara gị ị nwere ike maka a na-esejide echiche ka mmadụ sef a na-ekwu nke imelụ ime ọzọ maka na spiritual vibration go adịgo crowded so a na-ekwu nke imere nke emere ju oyi ime ọzọ ịmara ụma anyị need help so ihe dị na ya bụ na ihe ị ga-ebu ụzọ megolo ụgbọrọ ọma adịghị ọsịsọ ịma na mmadụ imetọ kọmpand na-adị izi ọkwa eziokwu o nwere mmiri ya awụọ na were ụkwụ dị pọtọpọtọ zụọ ya imetọ gị so ịchọkwazie ka iklen ya ị ga-eje chọọ mọbụ chọọ klen chọọ bọket chọọ mmiri wee bend it down wee ma ọbụọ ya so ịfụ na mmetọ dị izi mana ịkwụ ụgwọ imekwa ka ọ dị ọcha na ewe oge so kedu ihe m na-ekwu maka ya nya adịnaghị ọsịsọ na mpụ niile anyị mere for years ịchọzie ka agba arụghọ ndawande ọdọzi work that way gịnị ka m na-ekwu ọ bụrụ na ị chọrọ ka ihe ọmụme mewe na ndụ gị bụ ugoro ụzọ wepụ aka n'ihe ọbụla bụ alụ wepụ aka n'ihe ọbụla bụ ụchụ wepụ aka n'ihe ọbụla ga-eme ka mmụọ gbaa ụchụ wepụ aka n'ihe ọbụla ga-eme ka mmadụ gbaa ụchụ yes o nwere ụchụ mmadụ ga-agba gị maka irizavụrụ ya maka na gị nwoke nwere ike kpacha anya jee taa akpa dibịa dibịa akachie ntị wee bụọ oke ọnụ maka ndị Igbo na-atụ ilu si na nwoke akpachikwa na ntị jee taa akpa dibịa ma nwa dibịa agbachikwa na ntị wee bụọ oke ọnụ so o nwere ọnụ mmadụ ya abụọ gị ọ bụrụ na ihe imere ya and out of anger onye ahụ abụọ gị ọnụ ọ ga-eme maka na idizavụrụ ya mana ọ bụrụ na ị na-ebi ndụ dị mma mmadụ out of jealousy na-abụghị ọnụ na-ekwu okwu ọjọọ n'isi gị ọma abịa na mmezu maka na idizavụrụ ya ibiri ụmụ mmụọ mana idizavụrụ ya mana ọ bụrụ ihe idizavụrụ sọrị wafa gị ihe ị ga-eme ibido taa ị na-anụ onu a agbochi n'obi gị bido tata tọnụọ a good life ị na-ebi a good life ka ị wee nwee ike kwụọ ụgwọ imirikite ụgwọ niile ichi yes kwụcha ụgwọ ichi bifo ikwu okwu blessing ghọtara ya ị ga-ebu ụzọ kwụcha ụgwọ iji bifo ikwu okwu ngosi ama ndị ghọtara ihe m na-ekwu so ihe m na-achịkọwala gị bụ na ihe mbụ na mbụ ị gaghị ime bụ nke mbụ you pay attention wepụ aka n'ihe ọbụla na-eweta ụchụ maka ụchụ ga-eme gị ihe niile ụchụ ga-agba ụchụ ga-eme ndị mmadụ onye kwecha ahụ nkwa ya eme ụchụ ga-eme gị ndị mmadụ onye checha ihe ọjọọ ya eme gị ọ ya emere gị onye emere gị ya ụchụ ga-emere gị ndị mmadụ akpọ gị asị ụchụ ga-eme gị so many things ị nwere ike si na ọya ọnkụl chọọ ofu ọnkụl gị si na onye adị responsible nwanne nwere onye na-eme gị ọ gị mere onwe gị otu a dị n'ụzọ gị wee butere gị ndị amoosu yes ndị amoosu bụ ndị achọrọ ihe ọma n'ụzọ gị mana maka ihe na idizavụrụ ndị amoosu ịta gị ndị amoosu a na-ata gị ọ
onye abụghị kwesịrị ma so gbaa ihe ọbụla bụ ụtụ agwara gị na ụtụ nwere ụtụ imetara onwe gị banye ya lifestyle ịmara ihe niile a ngosigoro gị bụ nsọ ala itikwa n'aka na ya ịnọkwa n'ebe a na-akpa izu imegide mmadụ ma ọ bụ ikwutọ mmadụ unnecessarily. Mind their business. Mind their business. Very important. Wepụ aka n'ihe ọbụla bụ ụtụ maka na ụtụ ga-eme gị ihe dị iche iche. Ụtụ ga-eme gị mma onye ọbụla kụrụwa ọgwụ ọ ya emetụ gị. Ụtụ ga-eme gị ihe ọma ama na-emere gị. Mmadụ nwere gị okwechara ya nkwasị ka ọ na-gbuo ụmụ mmụọ abịagwa ya si akere ihe ị na-emere onye ọgọ na onye edizi abụọkwana ya onye echejie mind ịkpọzie ya ọkọrọ nwa afọ nwa nkwọ mgbe anyị nwere ike bụ ya mmadụ na mmadụ na-eme gị mana ọ gị na-eme onwe gị maka ihe ya lifestyle mana aka na mmachi gwa gị na all hope is not lost na ọ bụrụ na oge echegharịa tata ma chigharịa n'ife ọma ya ebido mebe mana echekwana na ọ ya dị ka majik ichegharịa tata ibido kịta ata mewe ihe dị mma ị na-eme ihe dị mma ị na-akwụ ụgwọ ihe niile anyị ji tinye na-ekwụcha ya mgbe nwere onwe gị ife ọma emewele gị ka ahụ maka ndị ụchụ dị n'ụzọ ha ndị bụ ndị ọrụ akwụ dị n'ụzọ ha bụ ọrụ akwụ na-efe efe ọrụ akwụ nwere ike imebịara gị because of the types of friends you keep. O nwere onye ụdị ndị enyi ị ga na-edebe ị marụ na osisi bichiri ụzọ osisi kwụchiri ụzọ na-eri akwa mma. Yes, o nwere ụdị ndị ị ga na-ekip otu si n'ebe ha nọ ga na-efe gị nọtara ya. Ọ nwere ụdị ndị enyi ị ga-edebe otu si n'ebe ha nọ ga na-emetụ gị mara nke a mara. So know the types of friends you keep. Don't keep any friendship that will not add value to you. Who is your mentor? Kọrọ onye ị na-eme emulet, kọrọ onye ị na-egobi. Ị nwere ike ndị ị na-egori ya bụrụ ndị efuru efu ndị abaghị uru ndị nkwụ ndị anwụrụ ya ka ị na-eso. Ndị niile ị na-eso enwere uru ha ga-abara gị. Yes, ndị niile anyị na-eso enwere uru $1 ha ya abara gị kama ha akụziere gị ihe ọjọọ. So ọ bụrụ na ị na-enwe ihe dị etu a ihe ị na-ediri ị na-eklensi onwe gị. Anyị nwere so many things mmadụ ji eklensi onwe ya maka ndị ike amadị ime ka use of ihe ndị a na onwe ha iji wee na-eklensi onwe ha and their environment even ya room daily. Imani nwere ike igolu ncha anyị na-alụ agbọrọ cleansing soap ncha eji asa ụchụ ị nwere ike igori ya na-eyuzi ya ọ ga-enyere gị aka nke ukwuu. Ihe anyị na-elie ncha ụchụ anyị lụkọtara ya ncha ụchụ na ncha Favour anyị lụkọtara ya ọnụ ihe anyị na-ele a cup of it bụ 5,000 naira. Yes, mana ọ bụrụ na ihe nwee ike igowu nke anyị no problem. Agwaghị ụfọdụ ihe ndị ihe enwetawu eziokwu na ime enwe ike ịnwetachawo akwụkwọ niile dị na ya maka na nke anyị so many things dị n'ime ihe anụ na anụ dịgasị ya mgbọrọgwụ dị ya ahịfịa dị iche iche dị na ya mana ka m gwa gị something ka ị nwere ike ibewu n'onwe gị. Bido ihe ị ga na-emewu enegha na iyuzu ose ọjị ọ dị very important especially mgbe ọ bụla imekọrọ wuche onye abụrụ ya life partner. Were ose ọjị mkpụrụ ịnọ tinye na mmiri ị ga-eji wee saa ahụ. Ị na-awụ mmiri a n'ahụ ị na-ekwubi okwu na ụchụ mmụọ ụchụ mmadụ ọ na-akwụ mmụọ ama awụ ya pọshọn. Ịmara ihe ndị chọrọ ka ọ na-eme n'ime ndụ gị na-anọlify ya site n'ike okwu ọnụ. Ị na-awụ mmiri a n'ahụ gị ịwụcha mmiri a n'ahụ gị ificha n'ahụ gị chere ka mmiri kọtụ n'ahụ ife yiri akwa gị. Ị nwere ike iyuzu akwụkwọ ogilisi ọnwụ n'ime ihe akwụkwọ ogilisi ịgbanye mmiri ihe eji wee saa were akwụkwọ ogilisi mkpụrụ ịnọ tinye n'ime marịa ya ị na-amarị ya etu a ka mmiri akwụkwọ ogilisi ahụ na-abanye maka na ogilisi bụ cleansing. Yes, ọ bụrụ na ị nwetawuru akwụkwọ ogilisi chọọ ọ bụrụ na ị enwetawu scent leaf nchụanwụ etu o si achụ anwụ repel of negative thing like anwụ mosquito etu a ka o nwere ability o nwere the properties cleanse gị of ọgbanyere ọra. Ọ bụrụkwa mgbe ị mere alụ ọ bụrụkwa mgbe ị gburu mmadụ ma ọ bụ ịkwafuru ọbara igbuo mmadụ ma ọ kwafuo ọbara nwanne gị kpụọ alụ. Yes, ihe eje kpụọ alụ igbuo ha na mmadụ ma ọ kwafuo ọbara je kpụọ alụ ka pịọ. Ana m ekwu maka ụchụ ndị nwetara mmanya ụchụ
through friendship. You understand? Siri iriko na igwukọrị na imekọrị. On that we need a cleansing. Sometimes you want to use a pinch of salt. Then from time to time cleanse up your house. You watch your mind video even kuzire to marigesi clean the yard room here. Manaka matu atobere. You were just when you want 5 branches with this team. 5 branches. That is 5 leaves on it. You want to you worry about a room, forget all your windows and your door. Now today, you need a cleanse of any negative vibes. You need a massive need a coach of cobweb. But actually you are sweeping. Yeah, you need a wall more. Line by line, Zapia towards the door. Then in Mexico, you want to go that our whole grease. May as if in answer your room. In the air, in a me him more. That he make the series up in half from the door. And make the declaration that I as up any level negative or out at this room. Let this room remain clear. You chose me child, you chose so the body. You would nose on you could be open at that. Those all jade G fella. We open up, the imaginative G fella, and the Hifere abro ya portion now, Naruma. You would hear you was on 4 corner of the room. With one another 4 seat, see one another corner, meaning 16 seat, 4 corner, 4 seat each corner. Only when multiple rooms, you can do it in all the rooms. You may say, I chop pinch of salt. There, those 4 corners, just pinch of salt. Because salt is cleansing. Salt is cleansing. So, in when you get medicine room cleansing weekly or every 2 weeks or even at most once in a month, it helps to repeal those negative vibrations in the over your house. Your room be overcrowded. Yes. If you don't want to negative nightmares, and I long as a lodger. The 2 hours in them, but I'm married and clean out here. 2 hours in the one, but I'm married and clean your environment, especially your room. Very important. Then, Yendaki goes rename. No, that you can name minor cleansing. Man over an allowed. They one lady in 1 year. Look email. You know what I Alo must end down to a grow wallow. He said they open up wallow. Maco them mag. Macanalo gauge said edgy digging agony. Or gauge the wallow all in an allo, and I'll all more the carag. I want to hear now. You want to kiss no yellow gallo to the mano, Nayapatariabona. You want to give them off. So you're not Chicoabo, Allo the nose of it. It's a one of quarry. What he had to call quarry. They made it info. Count to see about. You want to send the message that WhatsApp 080. Sorry, you want to message? Send the message now 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. You can just send the message that WhatsApp number or WhatsApp number. You can keep where I want to make pick it. My PA will pick it. Drop your message. Now, to work and get premium in every one because it is in the work and it's one. Friends and well wishers. Here are these in the friends of the temple and children of the temple. Here are these in the Nation Quasi and Jank or September, as no making a melon. Ask him no an archono. Oh, yes, he would you address. No, the Gariboya Nando. No, you want to throw the Lotan, we are 1 hour, 60 him and we are 1 hour. Now, 1 year was. Nobody here na go borozo. Okwa ma apu na ama. Na obugoro na ama. No ga ejecha na maka na okọ na abacha na aja ofia ma na abụ onye nwe ya. No echeche ihe ọjọọ ya emu na onye ahụ eme onwe. No yesi na ịmụ ama adị mma na onye ahụ ama data mmatiri ụwa akwụ. No yesi go me unu na ọkarịrị unu. Na nda njeru nke Chukwu na mmụọ niile na-eri oke na ụbọchị taata bụ ụbọchị Orie. Ụbọchị Eke. Na mmụọ na-eri oke n'ụbọchị taa ụbọchị Eke ga-eme onye ahụ ife niile ma ọ bụ ndị ahụ ife niile and mee ndị ahụ na ha karịrị ha. Asị m ihe ọma ndị ya dara na ọdịnala ya pụrụ ụlọ omegbu were anya ụlọ wee ụwa pụkwazịa. Asị m na ụlọ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ.
asị m na akakaka ya mụnụ na chichiji ya mụnụ na-etu anyị si kpọọ ya esibe n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya ga ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. Ndị na-esonyere m na YouTube na ndị enyi m ndị Facebook, ndị enyi m metara onwe m, ọ bụrụ na o nwere any reason ị chọrọ isendịrị mụnwa Ogbuefi directly na WhatsApp, just my WhatsApp number, only message 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu.